Hello guys, Igbo ndị ọma njem ọnụ ndị ife Igbo na-amasị ekene m unu na-asị unu nnọọ na Igbo Online College. Afa m bụ Edith. So in our last video we read the preamble to the book of Genesis. And today we are going to go ahead reading the first chapter of Genesis. Now, make sure you read after me, okay? Yes, if you read after me, you know the tone and you're going to get used to speaking, pronouncing the words, rather. You're going to get used to pronouncing the word. Your pronunciations will be bettered with time. So just go ahead. Even if you don't understand what you're reading, just continue reading. Continue reading after me, okay? Okay, before we delve into it, please make sure to subscribe. Just press that subscription button right away, okay? And share this video and give it a massive thumbs up, and don't forget to comment. Okay, let's go. Mmalite ihe niile. Na mmalite, Chineke kere eluigwe na ụwa. By the way, this is Genesis chapter 1. In Igbo, Genesis chapter 1 is Genesis, isi nke mbụ. Isi nke mbụ means chapter 1. Oya, say this. Genesis, isi nke mbụ. Good job. Now, let's go. Na mmalite, Chineke kere eluigwe na ụwa. Ụwa bụ ihe na-enweghị ụdịdị ọbụla, bụrụkwa ihe tọgbọrọ n'efu. Ọchịchịrị gbara n'elu ogbu mmiri dị omimi. Mmụọ nke Chineke na-erugharị n'elu ogbu mmiri ahụ. Mgbe ahụ Chineke kwuru sị, ka ihe dị, ihe dịkwara. Chineke hụrụ na ihe ahụ mara mma. Ọ kpara oke n'etiti ihe na ọchịchịrị. Chineke kpọrọ ihe ahụ ehihie, kpọọ ọchịchịrị ahụ abalị. Uhuruchi dị, ụtụtụ dịkwa. Ọ bụrụ ụbọchị nke mbụ. Ọ bụrụ ụbọchị nke mbụ. Chineke kwukwara sị, ka mbara pụta, nke ga-ekewapụ mmiri dị n'elu mbara ahụ site na mmiri nke dị n'okpuru mbara ahụ. Ya mere, Chineke mere mbara, kewapụ mmiri dị n'okpuru mbara ahụ site na mmiri nke dị n'elu mbara ahụ. O sikwa otu a dịrị. Mbara ahụ ka Chineke kpọrọ mbara eluigwe. Uhuruchi dị, ụtụtụ dịkwa. Ọ bụrụ ụbọchị nke abụọ. Chineke kwuru sị, ka mmiri dị n'okpuru mbara eluigwe chịkọta onwe ha ọnụ n'otu ebe, ka ala akọrọ pụta. O sikwa otu a dịrị. Chineke kpọrọ ala akọrọ ahụ ala, kpọọ mmiri ahụ chịkọrọ onwe ha ọnụ osimiri. Chineke lere anya hụ na ha dị mma. Chineke kwuru sị, ka ala pupụta ahịhịa ndụ dị iche iche, ahịhịa na-amịpụta mkpụrụ, na osisi dị n'elu ala nke na-amịpụta mkpụrụ, nke mkpụrụ ọkụkụ ya dị n'ime ya, dị ka ụdịdị ha dị iche iche si dị.
o sikwa otu a dịrị. Ala pupụtara ahịhịa ndụ dị iche iche, ahịhịa na-amịpụta mkpụrụ dịka ụdịdị ha si dị, na osisi na-amịpụta mkpụrụ nke mkpụrụ ọkụkụ ya dị n'ime ya, dịka ụdịdị ha si dị. Chineke lere anya hụ na ọ dị mma. Uhuruchi dị, ụtụtụ dịkwa, ọ bụrụ ụbọchị nke atọ. Chineke kwuru sị, ka ìhè nke na-enye ìhè dịrị na mbara eluigwe, ikewapụ ehihie site n'abalị, ka ha bụrụ ihe àmà igosi oge dị iche iche, ụbọchị dị iche iche na afọ dị iche iche, ka ha bụrụ ìhè na mbara eluigwe, inye ìhè n'elu ụwa. O si otu a dịrị. Chineke mere ìhè ukwu abụọ, nke kacha ịdị ukwuu ka ọ bụrụ nke ga-achị ehihie, ma nke dị nta ka ọ bụrụ nke ga-achị abalị. O mekwara kpakpando dị iche iche. Chineke debere ha na mbara eluigwe inye ìhè n'ụwa, ịchị ehihie na abalị, na ịkpa oke n'etiti ìhè na ọchịchịrị. Chineke lere anya hụ na ọ dị mma. Uhuruchi dị, ụtụtụ dịkwa, ọ bụrụ ụbọchị nke atọ. I'll see you in my next one. Ka emesịa.